Ndewo gayama na-ege m ntị. Kedu ka ị mere? Kedu ka ekesi anya m? Kedu kwanụ ka mbe azụ si eru ji? N'ihe onyonyo ụbọchị nke tata bụ ụbọchị toro ezigbo ogologo, mana ka o si na dị a sị na onwe ihe anya fọrọ wee gbaa mme, o nwekwa ihe ntị nụrụ wee chie. O nwere ihe m chọrọ ime ebe a na ihe anwa bụ ihe a na-akpọ ọkpụkpụ ncha ka ndị be anyị na-akpọ ya. O nwere ndị na-akpọ ya nkụ, mana ngụ nke abụọ nke ahụ eji aka nwee eme. Ngụ nke anọ bụ nke eji ihe ahụ emechapụtara na mkpụrụ akwụ, ya bụ igbutu mkpụrụ akwụ wee wepụta mkpụrụ akwụ dị. O nwere ihe ogwu anwa na-adị na ya. Ọ bụ ihe dị etu a ka eji eme ngụ anwa ma ọ bụ ọkpụkpụ ncha. Nke a na-abụ oge m buputere ya wee na-agba n'anwụ. Echete m ihe unu agwara m na onye na-akwado mmemme na ọrụ dị ya. Nke a bụ mbụ mụ nwa ịkwado nnukwu mmemme ọbụla a na-eme. Eziokwu na ọ bụghị ihe ọṅụ, mana ọrụ dịkwa ya. Ọrụ dị ya. Unu agwa m na ka o si adị. Ịma na ezuru m ike ma ịfụ ka ọ dị m. Onwere ihe m na-aghọta ma ọlị. Cha. Tupu m agaba n'iru, biko ọ bụrụ na nke a bụ mbụ ị na-esere m, echefukwala ka ị sọskraịbụ, sonyekwara anyị ka ị nwee ike na-akọrọ ndị mmadụ na enwere awara YouTube na-akwalite ndụ na omenala Igbo. Ngwa ka anyị na-agakwa n'iru. Nke a bụ oge m buputere ya n'anwụ, mana ị na-anya ugbu a ị ga-afụ na isi ya dị iche. Isi ya bụ nke a na-abụ egbute ewere ihe wee gbuchapụtazie ogwu ya nwa na akwụ. Isi ya anụ akịta ejighị ebe ya bụ ọkpụkpụ ncha. Ihe ejikara isi ya anụnwa eme bụ ncha nkọta, ya bụ ncha eji awụ arụ, ncha ojii anụnwa ka eji nke ahụ eme. Nke anọ bụ oge m ga-agbasa ya ka o nwee ike kpọọ, ya bụ ka anwụ baa ya n'ime ọfụma. Anwụ baa ya ọkpọ tupu emezie ihe ndị ọzọ so ya. Ihe ndị ọzọ ahụ so ya bụ ịgba ya ọkụ, ịmụnye ya ọkụ, mana tupu ime ya ị ga-ekwe ka anwụ banye ya n'ime ọfụma. O nwere afịfịa a na-etinye na ya tupu esuo ya bụ ihe anwa ọkụ. Mana ka ọ dị ugbu a, o nwere nwoke n'ime ọfịa ka ya bụ afịfịa na-adị. M wee ya otu nwoke wee sị ya biko na ya butere m afịfịa ahụ ma ọ bụ ma ọ gaa ugbo. O wee bute ya bụ afịfịa, mana ka e mere ụbọchị ahụ o butere afịfịa anọghị m ya. Agaghị m be ya ka m ganata ya bụ afịfịa, mana mgbe m bịaziri ka m bịa were ya bụ afịfịa, ọ nọghọzi ya. Ọ nọghị ya. Ama afịfịa bụ ihe ahụ. Nke a bụ mbụ mụnwa ị na-anụ maka ahịhịa a. Akwụmahịa ahịhịa a na-etinye, mana ka ọ dịzi ugbu a, etu ọ bụla ma afụghọzi ya bụ nwoke, m wee kara otu akụ wee gabazie be agbata obi nwoke ahụ maka onye dị etu a maara ya. Mruzie bie nke a na-abụ oge m na-abata be ya ka m jụọ ya makwa ahịhịa eji esu ọkụ a na-esunye na ayọrị ya akwụ ọkụ ma ọ bụrụ na ị chọọ ime ọkpụkpụ ncha ma ọ bụ ngụ. Ọkwa ihe a ka eji esi ọkụ. Mgbe ọ zara m sị m m wee buruzie ya, ma eleghị anya ndị nke ahụ wepụtakwere nke ha nwa ga-esu ọkụ na be ha. Ọ bụghị nke anọghị mba anyị ugbu a. M ga-eburuzi ya bụ ihe wee nabazie be nke anyị ka m ga were ya wee sunye ya bụ ihe ọkụ. Nke a bụ oge m narụzi na be anyị wee na-amụnye ya bụ oyiri ọkụ akwụ ọkụ. Ekpokọnatago m ya ọnụ maka na ọ gaghị na-agbasa ma ị chọọ ime ihe anụ. Kpokọnatago ya ọnụ. Ị na-anya fụ na mmiri na-eji. Ana m agbalị ka mama nke esi ọkụ tupu mmiri ezobe, maka mmiri maa ya ma na akwụkwọ m aka wee tiere ọkụkọ akị. Ọ bụrụ na imechaa ya bụ ọkụ nwe, ị ga-ewere ya bụ afịfịa ahụ were tụkwasị ya n'elu ọkụ ahụ. Ịghọta? Ịtụkwasị ya n'elu ọkụ ahụ ịmụnyere. Ha ncha niile agbakọ ọnụ. Ma osisi a ewepụra sọsọ afịfịa, ma osisi ma ihe niile, ha ncha niile ga-erekọ ọnụ. Ị mara na ya bụ ihe anwa ka dị mma. Ịghọta? Mana tupu ya bụ ahịhịa na-erecha ọkụ, o nwere ihe dị m n'obi ime. O nwere ụbọchị m na mmadụ na-ekwu okwu, echetara m ihe aka m nọgide gbaa wee cheta ya bụ ihe. Mụ na mmadụ na-ekwu okwu, onye dị etu a wee sị m, ọmalịcha ka esi wee mụta ịtụ ilu, ka esi aghọta ilu. Wee sị ya na ịghọta ilu abụghị mmadụ na-ekuziri mmadụ, ọ bụ ihe ị ga-anọ wee tukwuru ana chee m ihe echiche ime chi na-efo, ị na-amụtakwa ya bụ ilu. Mana tupu ọ dị etu a, ka m tọrọ gị ụfọdụ ilu gbatara m n'obi. Ejekwute elele isi kara aka, ụkwara oge ya ọ daa. Ụkwadara ụbọchị oriri adaghịzi n'oge. Ọ na-adị mma ọkụkọ iwere ọnụ ya tụwa akwa ya. A na-agwa nwata na ọ na-egbu onwe ya ọsị kedu ọbara. Ihe onye bara nkịta ya ka ọ na-aza. Akụ ihe nwata egwu ọsị na ọbago ọgaranya. Anaghị akọrọ akpịrị akọrọ na ya na ọ tara bụ nwanne. Ọ bụ oke igbu iche iche mere na agwọ enweghị ụmụnna. A na-esi n'ihe oke wee mara onye bụ okenye. Ọ bụrụ na ọ dịara isi mma, ọ dịara agụba.
asaba ikpere okwu ka o si eji oji, mmiri na ncha agwụ n'ụlọ, ebutere di gị ọgụ n'ụlọ ma ọ nọ gị ọ bụrụ ụjọ. Ọ nọ n'ụlọ mara ihe zụrụ n'ahịa, wepụ aka enwe n'ofe tupu ọwa aka mmadụ. Nke anọ a bụ ọ bụrụ na ịfụgo na ugbu a na ya bụ ihe agbarigo ọfụma. Etu ọ gbariri ọfụma kịta, ihe ị ga-eme bụ i were osisi ahụ, ọ bụrụ na ya bụ ọkụ abahụ n'ime ya, ị na-anya ugbu a ịfụ na ọ dị m ka ọ bụrụ na ọ dị ka ya bụ ọkụ abachahụ n'ime ya bụ ihe na-esu ọkụ, wee were osisi wee nọsanata ya, wee nọsa ya bụ nkụ ọkụ ọfụma ka o nwee ike banye ya n'ime. Ngwa ka m webatakwa oru na ụfọdụ ilu ndị ọzọ. Ahafụgo m n'ogo esi m mụtupuo nsogbu adịrọ. Ilu ọzọ na-esonyere ya wee bụ egbe igwe gbakarịa otu ebe ọ dịka ezitere ya ezite. Ka m jee ka m pụta na ama ọkwa nri, kwụọ mmiri mgbe ọ dị n'ogbe ụkwụ gị, kama ịkọtọ nwanna m asị m na m amaghị agwa ya, eme nwata ka emere ibe ya, obi ga-adị ya mma. Nke a bụkwa oge nwanne m nwoke gakwara ịga nyerekwa aka wee mee ka ọ gbarikwa ọfụma. Ịma na nsị gị na ịkwado mmemme ma ama ha na ọ bụghị egwu achụ ụtaba n'aka agba, ọ egwu nchechepụ anya ka ọ bụ. O nwere akụkụ be anyị na-adịrọ mma na-eri mmiri. Ndị Igbo tụrụ si na nwere ụlọ na-anaghị eri mmiri, mana mmadụ ama bịanube gị wee jekwa ka ụlọ gị na-eri mmiri eweta fon. Etu ọ dị ugbu a kịta bụ anyị akpọtago onye ga-edoziri ya anyị ka o wepụ nke ochie eti wee dozie ya bụ ọrụ ka ọnụ. Dịka m kwukwa, ịkwado mmemme abụghị egwu achụ ụtaba n'aka agba. Unu agwaghọrọ m na ọ bụ ọrụ kacha ọrụ, maka anwụ ilu ndị Igbo na-atọ asị gị na ofu onye siere ọra na ọra ga-ericha, mana ọra siere otu onye na ọ ga-akwa ericha ya. Aka m na-agwa gị na nke arụ a dịka nri ọra siere otu onye, maka na ya bụ ihe ama m ka m ga-esikwa oyi ekwu, mana etu o si na dị ya ma ka eme bụ ọnwụ. Mgbe ya bụ ọnwụ bịara, anyị ga-ejikwa obi wee kwechisiere ya ike ọfụma wee kwadowekwa ihe anyị na-eme. Ewata na ya ka ọ na-arụzi ya. Aga m ewetara gị ụfọdụ ilu o kwesịghị apụta etu anụnwa asị gị na dịka onye afọ Igbo isi na ị naghị aghọta ilu. Ị mara ihe onyonyo mụ ị ga na-afụ ilu ebe a ka ị nwee ike na-aghọta ilu, ka iji mmadụ tụlụ gị ilu ọ ga-akwa akọwara gị, marakwa na a sị na onye atụrụ n'ilu kọwarịa ya, ịma na ego eji nete nne onye ahụ nara n'iyi. Ka ọ ghara ịbụ ịnọrọ ebe a na-ekwu okwu ebido wee tụwa ilu dịka onye mmiri na-eri ma dịka onye ikuku na-ebu. Mba, ị kwesịrị ịnọrọ ebe mmadụ nọ a na-atụ ilu, ị na-aghọta ihe niile a na-ekwu. Zienụ m na ike agwụgo nwaada, ike nwezie na ghọta ebe anụ chacha. I'm tired and exhausted. Biko echefukana ka ị sọskraịbụ. Afọ m bụkwa Ọmalịcha Ada Igbo. Ọ bụ na nke a bụ mgbe ị na-esonyere m, echefukana ka ị sọskraịbụ. Daalụ, ka emesịa.